Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Yes. Ndị ọbụla atọkwana ego nye gị ga-ewa nwanne ọwụ ajọsụ nwere gị ndidi si meele anya lee ma enwe otu mmụọ Chineke ga-esi mmetụ mmụọ gị aka ka iwe ike nyeghachi m ego ma onye m ala ma onye m ụlọ otu isi kwe m nkwa na otu m sikwara nye gị ego but ebe m chọpụtara na mmụọ gị rara ahụ emetụ aka aga m agaziri gị ije